Some security men in Anambra State have captured and shoot some kidnappers who have kidnapped more than 3 people, as they have claimed in this video. Hello my wonderful people, welcome back to Balabas Gist. If today is the first time you are coming across this wonderful channel, you are highly welcome. I beg no forget to subscribe to this channel, very important. As you watch this video, may no forget and turn your notification bell. Anytime we will upload, you will be the first person to get them. We will go look into the matter we will get for hand today. They say no be small thing they happen for Anambra, as this security men will go kidnap today. Now the bad market can't give them, and they try to run. Now some security men follow them up and shoot one of them to death in a gun battle. But a thing like this, there should be enough investigation of all this thing that is happening around our territory. This thing is happening in Anambra State, on precisely. Okay guys, we are going to watch the video together and we'll come back and continue. We are sorry we may cover this video a little bit because of violation. You know, YouTube don't like blood, so because of violation we may cover it a little bit, but let's watch and listen to them from beginning to end. Yeah, but Mazi and I look kidnapping. Oh, Mazi, I put what not alone. Not now. On the 19th of February, the AVJ, Anambra State Special School. I'm going to be 20 days for. We don't let a branch, AVJ Special School. I'm going to be 20. On the moto nke bụ nke onye nọ ebe a. Onye kedu afa gị ahụ? Onye Tochukwu onye Aba. Ọ ndị ka ndị kidnapper narị ya n'abalị. Then nekwa nke akwa Corolla. Ndị kidnap onye a n'abalị mana emechara rescue ya. Onye ka rescue kidnap ya n'abalị n'Ọka Road. Onye nke nyakwa nke akwa kidnap na rescue the victim and the car. And the FBG on each. So mgbe ha buru gị yesterday night, kebe a nọ buru gị buru gịnị mere n'abalị? Oge nna anata n'abalị, so abụ m onye Aba, so so na village nna anata n'abalị, so after 8 nna amatazi na DMJ Sunday about ka mma Balabas inside Venza White cross on. So amapụta n'ime ebe ofu onye bụ AK. So nke bụ AK agatọrọ m egbe n'ime moto, si na moto ike wetachara ya niile njin, wedị niile injinia si na moto rutuo ya. Onye nke adị na ebe aji pesu. Onye adị na ebe a? Onye pesu? Pesu la adị ebe a? Yawa dị pesu. So yawa moto baya na moto onye nkeji pọmpụ. Ebo abaya na moto m. Ofu nkeji pọmpụ dị ọcha. Ebo abaya na moto onye nke abụrụ moto m. Ha gabakwa buluzie mmụọ na Venza. Na-ebutekwa ndị mmadụ n'ụzọ. So agbagidekwa pụta side GRA by Sweet Garden bute mmadụ na-abụ ofu enwe Corolla wuto ofu Highlander. So ebulu anyị na ahụ ebugharị anyị mgbe a na-achọgo m niile nji mee transfer nke m ga-eme na ma ATM kaadị na alụm nje ma fonu m. Agabazie ebe anyị nwetazi nwaanyị maka asị ekpuru iwu na ebe anyị nwetazi nwaanyị bụ n'Ebusi. So oluzie na Ebusi a na-agwazi ndị nke ọzọ ya wetara ajụ adị ọdụ na ego onye nwe na akaụntụ okwu ọjọọ nke ọzọ okwu sa ajụwa mụnwa ngwa na nwazikwa ihe nji na ha nacha gọọmenti ha sị m rụtụzie ebe ahụ alụtụpatụzie m n'Obosi n'abalị abụzarị ndị nke ọzọ bazie
so n'otu zi ka mgbe narụzie n'abalị ya bụ moto ndị na track so track gazia moto m wee nwetazie anọ dị na Oluchwali oil and gas by express na Tazan. So mụ agabazie ebe a n'otu rụzie ebe ahụ na-akwụsị ndị Anambra dị kanti ihe mezi ha ataki ebe ahụ by then agbachago moto m agba m jee niile so bịazie na ofisi ndị Anambra vigilante so ebe a ka m nọzi nke dị n'Ọnịcha zone. nke dị n'Ọnịcha zone. Anambra AVG Ọnịcha zone. Okay. No moto a ka a nara ya n'abalị and then wait I recover there from them. Ekwe onye nke Corolla nke agwa ha narakwa ya kidnap onye ji mana emechara recover kwa the Corolla with the victim. Gwa Highlander abụrụkwa onye Highlander mana emechakwa recover ya the victim na recover the moto n'abalị. Izuchukwu Achibolo. Ugochukwu Achibolo. Gịnị mere yesterday? Onye bekee bụ? Mụ bụ onye Imo State, Uruala. Okay. Ka e mere yesterday? Yesterday is birthday anata from Mkpọ na Azukoka. Pụta n'ihu this sweet garden ebe a. Mfu ndị bụ Benza, bụkwa Kamel, bụkwa one other car. So ka mụ gafere ha blọk ka m laa azụ a blọk ụbọchị anya asụ na moto m na-abụ ebe hit ha n'azụ. So how to that if you run I shoot you and I should come down, bring everything, bring my phone, bring my water, collected my watch, everything. Team na moto. Some me call one day some booze me pay app, you go money on app. How as an email mistake na pin number. Which mistake you make? So I'm here na pin number how we got the money. And remember that I jab on the way. How trap is I Chikuza na moto camera. The camera has gave by the other side so I'm go side the express heading to so on the way I know in the MVG there as na the motor na ndị na monitor happen no the MVG fuze achụba there there's a hot chase for the excuse there na mbe ekene mu there is ndị abụghara n'ime more than 1 hour anyị na-agba ụlọ mkpụrụ onye security information police anọ ọsọ sọkwa ndị video of ndị nweta ya rescue anyị were all my documents ndị fọrọ ha nwetara m ya ma moto m kiri na intact ma checkbook m ma egbu chief m ihe niile dị intact sọsọ ihe ha POS m ka ndị ori abụrụ with phone m and ego ha nwere but everything na moto m check in all the very very intact. Ka ihe nwere egwu anyị nwa bụ ndị AVG sị gị na unu nyere m hope, unu nyere m life, unu nyere m opportunity to be alive today because the way these people say when we surrender I'm already dead because I don't know what I'm doing. Even I'm calling everybody sorry one guy will take us because who will send them. I'm telling them, kudos to you guys. You guys did a very wonderful job. Please, motor, I don't pursue the motor. We have one careless bullet. We just focus on our tires. Where rescue I then I come in and nothing. Thank you. Thank you. Can I forget again? Izuchukwu Achibolo. Onye Ben. Onye Uruala. Okay. Hello. DMJ song about Ọka Road. Okay. Ben. So ọ ga-abụzi na na-akpazi n'ime Ọnịcha na-achụgharịzi moto na-afụ achụ anyị ka a nwetara n'eburu so mmadụ na-aba na moto na-aba Corolla and Highlander ya sabute ndị nke a na GRA side street garden. Okay. So abụziela anyị oge butechazi ndị ahụ ebuziela anyị gabazie Obosi na ọ ga-apụta n'ihu Shoprite agwa enwere n'ihu Shoprite bọsịrị enwere n'ihu Shoprite buziela anyị gbabazie Obosi ka a nweziri ya dụrụ Obosi Mba, brother, good morning. Ka ihe mere nya? Onye bekee bụ akpọ n'afa gị. Onye bekee bụ Imo State. Okay. Yesterday ka isi birthday anata from Mkpọ na anata pụta na Switzerland ebe a.
about 3 cars Buvenza, who have Buvenza, boom, camera. We should double cross them. Come now, so have block. Falling down, so if I run and shoot, I'm with my phone, with my money, with everything. Nakọcha m ihe niile ji m na Venza buru m so m mepe my app m si mere transfer agbawa mkpọwa onye ọbụla ka ha finish ha burukwu m tibe m na kamera buru m so mkpọkwa ndị be m again so na mebụrụ ha ji fon ga-eji nweta ha so akpọwazie ndị nke ọzọ a drop m so akpọkwa ndị be maka ha sendara ha ego na akaụntụ along the line. How to decide heading to Edison mana onye nke dị na ebe a kịta ọkwa ịma ya nke sọrọ ndị asụ na-agbagbu m ọbụla na transfer onye nke dị na ebe a sị na ya agbagbu gị anya moto sọrọ ndị with the pesola so m na mmebe call okay with the pesola so m na ọbụla na-eme call na mmege ma ọnwụ wee rie ego m enwe na ọchịchị Tinubu ka anyị nọ nwere onye dobere nke odebe na anyị wetego nke nwa ahụ na-ama m ụra betanga ụfọ ndị vigilanti mezara ha nka nta ha gbawazie wee nyeza ha open fire ogbuzie gbarazie gbọtụzie dazie so ha rescue m buna m na be m yesterday night. Okay, on ndị AVG rescue gị ha rescue m ekele dịrị unu na ndị ji unu ji ihe niile na without you people ma ga na-akọrọ chi m na by now ọka nsịfụ ndị ha dịrị dị hapụ anyị nke anakọcha dị last call anyị nwere. Okay, nke a moto gị okay no problem. Okay, moto nke ndị kidnapper narị yesterday otu Chineke mere ebere anyị ejidefa yesterday rescue the victim or the victim kwụ ebe a na my brother kedu afa gị? Afa m bụ Ebele. Onye ebe ka bụ onye Nnewi. Onye Nnewi. Ka e mere ya Nwanne m afọ birthday party ka anyị jesi na-ana gapụta na side Shoprite ebe fụ moto ebuo na-eso ha n'azụ so at the time a na-eme ka a na-eslo na-enyo di moto ka m speed zie up overtake zie the first one ka m overtake zie the second one block nke na-esi ya n'azụ block zie m n'azụ mụ na my wife ebulu m tinye na mfu bulu my wife tinye na moto ọzọ bulu anyị na-agba iri anyị bụ ndị vigilante I hapụzi my wife along the line maka anya nwa gwara mgbe ha na-ebe ome operation na ya mụ nwa ejima na mmadụ kọwasịala ha onye ka vadị na moto ha bụrụ na moto nke ebu m ha dị ebuo driver na onye nke jide m n'azụ ebe nọ at the time ha gbagide ebe ha nọrọ m ebe moto nke nọ n'iru tọ ha lituo chenjizie mmadụ ebuo ọzọ bata na moto ahụ butekwa victim adịzie 3 victim mana ha kwuru ofu onye there and there ha si agba ụzọ ya gara jidezie mụ na onye Highlander ka mụ na ya nọ n'ofu moto and anyị nọ na moto nke a unu tụbazi ọsọ onye nke ha drop my wife n'ụzọ hapụ ya si anaghị naba oge na akpatịkwa ha nye m kim oge ha transfer zile ha dị na mpin nye ha pin a transfer tinyere magodo ha na-akpọ fon adị ka dị money agasigo oge ahụ nụkwa ha dọn zira page of drop anyị ka anyị naba ha ekwetego na ha ya hapụ anyị nyekwa m kii moto si my wife kana si na ha drop go my wife na nnalo unu na ngafe so oge ha fụzi unu ma na ibu na-atụ ha. Okay. So ka ihe nwere ịgwa ndị AVG Anambra State na try ka amakwa m na unu na-arụ ọrụ etu a onye ome na-arụ agbalị na ihe na ọ na-eme n'eziokwu daalụ Welcome back, my people, as I've watched this video and see what is going on in Southeast. Especially this one is happening in Anambra. This one is Onitsha security squad, according to them. So they are the one who rescued these 3 people, as they have claimed in this video. My people, I want you people to share this video so that other people will get the information of what is going on. I've had a lot of people that I know in person they kidnapped this year as well, but those ones happened in Imo State and it's still going on.
So the authorities of Biafra should also look into this side of not only Nigeria army people first also these ones who are kidnapping people. First them, fish them out and deal with them, so that like this you can be able to create a safe place. Because when you are fighting security out there while your land is being taken over by bandits, your own created band, that's the people of the land have converted themselves to some insurgency, is going to become a very problem, because they will be armed themselves as well. So after the liberation war, they will now face a war to liberate and to save the property of people. So be looking into this side as well. This is my advice to Simon Ekwa, also to the to anybody who is in charge as well. Okay, my people, may try to share this video. Okay, we're going to update you shortly of what is going on right now. Stay tuned.